Adaobi siche pepe soup m wee pụta solie na-atị ya ihe atọ ka ifuru ka anyị na-ekwe n'isi na anya ka unu fụ ka o si sie nye daalụ no. Anyị eji spices dịka ịra nye na magi wee tie nye na ya ka test ya futari nne ka ụtọ ụtọ. Maka na papa anyị ya like nri iwe nwere ose rinne na ya nye na iwe nwere spices na rinne dịka ịra. Maka na ose na-adụ mma n'arụ mana ọ bụkwara nne mana itie ose one ya adụ mma then pepper soup anyị na-eshi ọdụ mma. Ose na-adụ mma. Kịta nna akọ ụtọ anụ anyị shi anyị bịara shikọta anụ ka o duru anyị izi nkọt so anyị akọ ụtọ onye kirikiri ka o duru izi nri. Tarala ụlọ nneka ijelenze anyị abịago ihe a bụ cotton board ọzọ ka anyị nyere ada m aka ka anyị mee ihe ọsọ ọ na-akọtụ na-akọtụ ihe a bụ anụ shaki esikonatara ya esikonata ka o wee dị izi ịkọtụ maka ụfọdụ inwere mma tụrụ nkọ isikonetie ka ọ dịlụ gị izi ịkọtụ so anyị esikonata gị etinye nye so nnu ya na magi kịta anyị kọtụchazi anya anyị tinye spices ndị ọzọ anyị siri ya half done Adaobi ọkụ ya ya ifuru ya anyị shichie iwe dadị anyị ya like anyị akọtụchaga anụ ifuru nke nkọtụ ife bụ nke mụ akọtụ yes ka anyị bido wuyara Adaobi wuyara anụ ga-atọkwa ụtọ nne ma anyị shichie enye anụ nke ọ ya amasị papa anyị. Yes, unu ga-like ya, unu apụkwana. Ndewonu. Adaobi na-esi ose ebe a, anyị ka na-esikwa o. Ka m bido tiewe ose. Tuba anyị ihe bụ ụtazi anyị etinye n'ime pepe soup anyị na-eshi. Ụtazi nna like onye rinne maka na ọ na-adụ mma n'arụ. Ọ na-enu inu ihe ahụ bụ maka na ọ na-adụ mma n'arụ. Anyị nene mo yego nene oduko yego kan kwere dadi anyị okay kweli ni o testing ka ezigbo nkwie bana abụkwa ọ sị ka o kweli dadi anyị ọ na-like ngwa nyegodi a testing daalụ na onye anyị ma egekwa o bịa n'usoro anyị rie yes o egekwa ngwa Another update for you on that ceasefire between India and Pakistan today after reports of explosions. We've got a statement now from the Pakistan Ministry of Defense committed to faithful implementation of that ceasefire between Pakistan and India. Violations being committed by India in some areas, they're claiming. Handling the situation with responsibility and restraint. It also says that the troops on the ground should also exercise restraint. ụmụnne unu afụgo ka anyị si rie nri afa m bụla ụlọ nneka ijelenze ọ bụ na mba UK ka anyị si na-ewetara unu ozi ọma biko onye mụta nwa ya bụ onye afọ Igbo kụzikweli asụsụ Igbo ka nke anyị ghara ifu biko nyekwana anyị akara ịfụnanya ma kesakwa daalụ nụ.